ijikwa ọfọ dibịa ọbụla na-alụ ọlụ dibịa omenala na-eme omenala si na ya bụ dibịa Igbo mana ihe niile o ji alụ ọrụ bụ nke ebubatara na China. Ngwongwo ndị China na-eme dịka ụmụ ihe bebi slippers na ụmụ ihe amansi, ụfọdụ ji ma insect, ụmụ ihe dịgasị anya kajiri ya na-alụ ọrụ. Onye ahụ abụghị dibịa. Ihe a bụ ihe ọ gwụtagasịrị wee jiri ya na-eri ndị be anyị, maka na dibịa ọdịnala maara na chi ndị Igbo kere ọrụ eke wee were ihe niile eji alụ ọrụ dibịa wee tigasịa na mgbọrọgwụ, mkpaakwụkwọ, anị nakwa ụmụ osisi dịgasị iche iche na anụ dị iche iche. Mere na ndị Igbo kwenyere na chi ha na-ekwu bụ na ihe ọbụla Chukwu kere nwere chi nke ya, dịka mmiri nwere mmụọ Chukwu ji kee ya, ana nwere mmụọ dị na Chukwu ji kee anị. Mere na ndị Igbo na-aga anị, mere na ndị Igbo na-agọ mmiri, mana ọ bụghị n'ụdị a ha na-emegasị ndị ya na-eme. Mere na Nwamgbafọ ọchị obodo Anambra mezisizie na ịbụ dibịa ịbadebeghị afa, isi na anyị na-agwọ nke ọzọ na-agwọ nke ị na ọbụla ị na-agwọ, ịbịa gosi ka isi agwọ ya. Isi na ị na-ebunye ndị mmadụ ike ha ewee ego mee nke ọzọ, asị gị ebe iji ọfọ na-ekwu ya bịa mee ya ka afọ ya. Bụ na nne ya anyị na-agwa unu na ihe ọbụla gbasara ọdịnala ọ bụghị chere were, ya bụ majik. Ịchọọ ime ihe ọdịnala, onye ọbụla na-agọ nke ọbụla ị chọrọ ego, ị ga-ebu ụzọ gọọ ndụ. Ịgọsịa ndụ gị ahụ isi ike, iwe chọọ akara aka gị, chụgbazi akara aka gị, chọọ dibịa m ya ka esi mee ihe ekwekwuru ka onye gị ndụmọdụ gbasara akara aka gị, na ka ị ga-esi wee mepee ụzọ nke ọ ga-abịa ịbanye na akara aka gị a wee na-alụ ya. Ihe ọbụla ị lụtara ijiri ya mepụta ihe dị mma, ijiri nwayọọ nwayọọ na-atụtụkọ ịtụtụju akpa wee kpachazie akụ ga-adị ọkpụtọrọkpụ. Ọ bụghị nke bịa bute nke a na-efegasị gị ego na soshal midia, na-efere gị ego n'ebe dịgasị iche iche. Ndị a na-efere gị ego ebe ka ha si eweta ya, gịnị ka ha na-alụ? Ha ga-agwakwa gị ihe ha na-alụ wee lụta ụdị ego a ha na-ebugharị. Dibịa ọbụla na-efegasị ego na-ebu etu ọnụ na ya na-eme nke na-eme nke ọzọ, na ya na-ebi ike, na ya na-ebi ihe akụ. Mana oge ọkwanye ụlọ chetara oge ahụ ọ na-enwu onye nke asị na Igbo egwukwa ike nke a pụta ebe na stadiọm dị otu a, pụta n'ebe dị otu a ka ama aka enwe nke ha mere. Gịnị na-abụ ịtụ ọnụ ya? Gịwa bụ nwa afọ Igbo, omenala Igbo dị ile, mana ihe anyị na-ayọ ọgụ ka Chukwu ihe ga-akọ n'uche ka ịfụ ebe a na-eme ya mesie ya ike. Ndị Igbo ọ bụghị ịgwọ ọgwụ na ibu ike ka eji mara ndị Igbo bụ ikpere chi ha. Ike nyere ana, ndị Igbo ejego ya wee buru ike ana wee mebe ihe dị mma. Ike nyere mmiri, ewe ebe a na-agụ mmiri na okwu mmụọ dịgasị, okwu mmiri dị iche iche. Ọ bụghị ije na mmiri na-ekposasị ihe ngwongwo China, slippers ndị China, ugegbe, mbọ isi, kombu, ụmụ ihe bebi akpụrụ akpụ. Onye ọbụla na-emeghị ihe a niile na-eri gị ugwu. Gwakene m ofu onye megoro ihe a niile pụtara wee si na ihe aka, ma hapụkwa ndị na-etu ọnụ na a dị arụcha ọrụ abịa bie ha nke a bie ha nke ọzọ. Ihe anyị na-eko bụ dibịa ọbụla na-anaghị eme nchọpụta, jiri mgbọrọgwụ na mkpa akwụkwọ eme nchọpụta, ọ bụrụ ihe mmụọ onye gị ndụmọdụ gbasara ihe mmụọ. Ndị Igbo kwenyere na mmụọ dị na chi dị, mana ha kwenyere na ihe ọbụla Chukwu kere na o nwere ike mmụọ nyere ya. Mere ha ji ndị Igbo dị akwanyere ihe osisi dị iche iche Igbo dịka ọgbụ, dịka bobochi, dịka ngwu, iyi. Ndị Igbo jigasị ya alụ ọrụ dịgasị iche iche. Ụfọdụ ji eme mgbaakwụkwọ na mgbọrọgwụ dịgasị iche iche, ụfọdụ ji agwọ ọrịa dị iche iche. Mgbọrọgwụ dị iche iche ka ndị Igbo ji emegasị ihe dị iche iche. Ndị Igbo chọpụtara nke a na-eri eri
ihe a niile bụ nchọpụta ndị gboo, mana ndị dibịa ugbu a bịapụta ike nwee nke ọzọ mere na ụfọdụ n'ime ha, ụfọdụ ndị dibịa, maka na nwere ndị ezigbo dibịa, ụfọdụ ndị dibịa n'ime ha na achụzi ụwa n'ike, na-egwu jandu, na-egwu wayo, na-eme abarakadabra maka ndị ọ dị ọsịsọ. Afọ na-ewu ndị ụwa ọ dị ọsịsọ ka wee jizie ha na-eri ndị mmadụ. Ekwena ka mmadụ rie gị. Gị ọ bụ ajọ dibịa na-etigharị ndị mmadụ anya, pụta ị na-egbe emegasị nke ọzọ na-etu ọnụ. Kwụsị ya. Ọkwa ifuru ime na-ebuteziri ndị omenala mkparị. Onye pụtazie, gọọmenti pụtazie, kwesịrị ịkwado ọdịnala isi maka mmeri ụfọdụ ndị dibịa ka eji sibazie unu bịa dị ebazi afọ ọsọ wee taa maka na ọ bụrụ na unu na-eme chọpụta ụfọdụ n'ime na aka ewego ebe a chọpụtagasịrị mgbọrọgwụ na ụlọ ọgwụ dị iche iche. Ụfọdụ n'ime unu aka ejigodo aka jiri ike ahụ unu were na amammuchi ife ahụ unu were chọpụtagasị ụlọọgwụ ọdịnala ebe a ga-eji mkpaakwụkwọ na mgbọrọgwụ dị iche iche na-ahazi ya jiri na-enyere ndị be anyị aka, maka na mkpaakwụkwọ na mgbọrọgwụ ka ndị gboo ji bie ndụ, bite ndụ aka. Oge ndị ọcha na-abịa bụ eweta ụlọọgwụ nke ha. Gịnị mere na unu ama hazi ya mee ya ka ọ dị ka e nwee ụlọọgwụ ọdịnala ebe ọ ga-abụ unu achọpụta ike dị na mgbọrọgwụ? Ọ na-abụ mmadụ na-eji ihe mgbọrọgwụ, ihe Chukwu kere, maka na ihe niile si na chi ka ndị Igbo si ji efe chi ha jiri na-eri. Mma mgboro ole ka unu biegoro chọpụta, mee nchọpụta jiri ike ahụ na ego niile unu kpatara wee hibe ụlọọgwụ. Ihe unu na-ehibe bụ gịnị? Họteelụ. Obere dibịa mee nke o mere ihe oge bụ ụzọ gburugburu họteelụ ọ na-achọ nke iji gosi gị na uche ha adịghị n'ihe a na-eme, maka na uche dibịa dị n'ihe ọ na-eme n'ọbụ ịzọ ndụ ka ọ ebe uche ha niile kwesịrị ịdị ebu na ime gịnị? Ime mgbọrọgwụ, ime gịnị? Ụlọọgwụ ọdịnala Igbo. Ebe ọ ga-abụ ọ bụrụ nke mmụọ, eburu ụzọ mee ihe mmụọ, chụọ aja ndụ, gaa ọfọ ndụ, wee weziri mkpaakwụkwọ na mgbọrọgwụ, wee gịnị? Wee gwọọ ọrịa, wee kụzibezi ndị mmadụ ka a ga-esi wee na-eri nri ọdịnala maka na igbochi ọrịa ka ọgwụgwọ ya, kama a ga na-eri nri aka mere eribe nke ọdịnala. Ndị mmadụ adịba ndị ka dị ya ndị na gboo. Ihe m na-esi bụ na dibịa ọ na-emechusi na ndị Igbo iru. Ụfọdụ n'ime unu na-emechu ndị Igbo iru. Ụfọdụ n'ime unu dị ka ori ka unu na-ezu. Ụfọdụ n'ime unu bụ igwu wayo ka unu na-egwu. Mana ndị ezigbo dibịa mee ka unu jikọ n'aka unu ugbu a ka anyị dozie ọdịnala Igbo, gwa ndị ụwa nke bụ eziokwu, maka na eziokwu bụ ndụ. Gịnị mere na anyị ga-eje na nwa nkewa dibịa, nkwụ ọcha, ọjị eji aga ọfọ, nzu na ihe ndị amarị na be dibịa? Ụfọdụ ndị dibịa ewere amara ebe a na-eme nkwụ ọcha, mana ebe ọ bụ na ụfọdụ na-ewechagozi ọfịa dị iche iche wee rụgasịa ụlọ. Gịnị mere na ndị dibịa amachi echiche ndị ọdịnala chee echiche mara ebe a ga na-atịgasị nkwụ ọcha wee mee ka mepụta indọstrị, jiri nkwụ ọcha mepụta indọstrị ka ị mara na ihe dị na nkwụ karịrị akarị. Ya mere na ụfọdụ n'ime unu chọzọ ịga ọfụ, kama a ga-eji nkwụ elu ga ọfụ na ejiri nke wọya ọcha mere na-emezi ka afịa nke ha na-aga ka nke anyị na-ahịa ọyọba. Ị mara na ndị China na-abịa ha mesie ihe niile ha na-eme nọọ maka ihe ọdịnala ha ka anyị ji alụ ọrụ. Ndị India ọdịnala ha ka anyị ji alụ ọrụ, were ụlọọgwụ were ihe niile mee ya bịa ha ihe niile na-agara ha. Ị na-akwado ahịa nke ha, a na-eji atụbata ihe mmụọ, akpọ ya spiritual material, spiritual gịnị, a na-eje ndị mmadụ ejiri ya na-agba ọgara, na-eji atụbata ya ha n'ọbe ha na-ahazi ya na-apịkọ ihe ebubatara gị. Ebe ị kwenyere na chi ndị China, ifebere ndị China, gịnị merezi isi esi n'ọbụ ọdịnala? Ụfọdụ mebe ha agaghị akpọkwụ nna ha, agaghị ama nke a ga-eme, enweghị ihe gbasara ha na nna n'ọbụ ije n'afịa depụtara onye ahụ ihe ọ ga-eji zụta n'afịa. Ụfọdụ ka jizikọta ọkụkọ agrik emekwazi ihe ọdịnala. Ihere kwere emegbu unu niile na-eme ụdị ihe dị otu a. Ndị dibịa, ndị ọdịnala, ndị dibịa bụ ndị na-eme nchọpụta. Dibịa ndị oyi yere ike, ndị nwere ọgwụgwụ isi ime nchọpụta
maka na ha nwere ike ịnọ na mmụọ. Ụfọdụ ndị dibịa ada nọ na mmiri mara ka mmiri na ụfọdụ ndị dibịa ada nọ n'ịkpa ada agazi n'ịkpa ụfọdụ amaghịzi ebe ọfịa dị. Mana ebe a niile ka a na-eme nchọpụta. Ebe a ka ị ga-esi were gị na mmụọ gị na chi ihe a niile Chukwu gere gị na ha chịkọ isi ọnụ ịpụtazie ife ike ịfụ mmadụ wee gwaba ya okwu gbabara ya afa n'ụzọ pụrụ iche. Eziokwu bụ ndụ ka anyị were ya ụta. Mana ndụmọdụ m niile na-achịkọta oke ụgbọ ị na-eje na nke dibịa fịa isi a n'anya. E were ndị ezigbo dibịa were na ndị gboo na-agba ọkpụkpụ ọ bụrụ nke ha. Ndị gboo ụfọdụ ji mkpọrọ ọkpụkpụ na mgbọrọgwụ. Ndị gboo ụfọdụ bụ mana ewe ndị chọpụtagasịrị ma ọgwụ ihe na-arịa arịa ọgwụ ihe tagasịa mmadụ na gboo a na-eme ya n'efu. Ije na nke ezigbo dibịa ọ na-adị n'irube ya. Ije n'ogbe ọ na-adị n'irube ya ewere ka emekọ ya dị n'ite ewere ka agwọ maọbụ ihe ji taa mmadụ. Maka nchọpụta ha mere ije ebe ahụ gbara ya nwụọ ọsachapụ ihe ahụ niile ozugbo ijisi ike dị ndụ gbara ọsọ ruo ebe ahụ tupu mgbe inu ihe tara gị aba gị n'ahụ ije kwuru mmiri ahụ kwuru ọgwụ ahụ nwụọ. Dibịa ọ na-eme maka ya kịta. Ụfọdụ ije na nke dibịa ọ sị gị na ya na-achọpụta onye zuru ori. O nwere akwụkwọ ndị ọcha mere dee afa ewere nzu maọbụ aja onye were onye ajọchi asapụta afa ya sị na egbo ya ahụ ihe nọ na-emeta arụrụ na-eme karịrị alụ. Ụfọdụ ndị dibịa na-eme karịrị chegharịa nọ maka na gịnị eziokwu bụ ndụ. Mana ana m ekele ndị ezigbo dibịa niile. Biko unu jikọ aka ọnụ ka anyị dozie n'ọdịnala Igbo ka anyị kụzibenu nke bụ eziokwu maka na uru ike dị na ọdịnala ndị Igbo. Agaziere akụ na ụba dị na ọganiru dị na ya awele dị na ya mana ọ bụghị ụdị ha na-eme tata. Ka ọ dị otu ụbọchị ọzọ anyị na-aga n'iru. Abụ m Chiziane maka na nke bụ eziokwu bụ na eziokwu bụ ndụ. Ka ọ dị na ewere ihe ọbụla ị chọziri ịjụ ijee na comment section ugbu a gwa m uche gị n'ihe ọchị obodo Anambra mere gbasara ihe dibịa. Ihe a iwu ọ sị ha debeta na iwu o nyere ha gbasara onye na-enwere ike maọbụ onye jere ịchụ àjà na mmiri na-emetọsị mmiri maọbụ ịchụ àjà n'ụzọ na a ga-ejide ya ọkwụọ nde iri nde naira abụọ 20 million maọbụ oje nga afọ isii. Ọ bụrụ na je gwa m uche gị na comment section ka anyị na-akpa na-aga. Gwa m uche gị n'ihe ị chere gbasara ndị dibịa ọdịnala ndị ọgbara ọfụrụ. Maka gịnị ikwu eziokwu ọ dịrị gị na mma. Nke onye ọbụla kwutere n'isi ya n'ezie eziokwu bụ ndụ. Abụ Chiziane. Udo.